n'omenala Igbo agbasa gị ma n'ịnọ n'ala Igbo akwa gị ka a na-abụ ekwute ka a ga-esi dozie ala Igbo n'ụzọ Chukwu ji kee ndị Igbo kee ha ọfụma esi mba na ọ bụ sọsọ nke bịara abịa ka gị mma. Anyị were ajụjụ tata, onye ọbụla ga-atọ ntị n'ala, ndị okenye asaa m ya, ndị nne ndị nna asaa m ya maka ihe a na-eme, wee na-asị dịka nna kedu ka ọ ga-esi dị gị na ịmụchara ụmụ ịzụọ ha ọfụma dịka ị nwere ike n'ụzọ ziri ezi. Ha nata na ofu ụbọchị si kpọọ gị nna ịza ha, ọ sị nna na-ede aka na ntị na ihe ọbụla gbasara gị ma afa gị o maka isi ebi o na ihe ọbụla ị na-akụzi ya na-ewezi nke a ji eme ihe na nke bụ nke na ebe ozi dịkwa nna ha na ha ma azazikwa afa gị. Ị jụọ ha sị ha gịnị mere, ọ sị gị na-ewe onye nwa ha fụrụ kọrọ ha sị na ịbụ ajọ mmadụ na ihe niile gbasara gị bụ ihe ọjọọ na nke kachasị nke na chi onye ọbịa ahụ bịara ka chi nke gị mma na ọ bụ nnukwu chi na nke gị bụ obere chi. A na-ekwu ka a na-ekwu nne bịa itinye ọnụ ya bụ nwunye gị sị gịnị ka ụmụaka na-agwazi nna ha nne ha sị na nne ha bụzi ajọ mmụọ na amụsụ na nne ha na-eme ha ihe niile. Onye kwuru ha sị na ọ bụ onye mbịara abịa na site ụbọchị ahụ gaba n'ọba afa onye ahụ bịara abịa ha na-amaghị ọ bụ afa nna onye a ka a ga na-aza dịka nne dịka nna. Kedu ka ọ ga-esi adị gị? A na-ekwu ka ha na-ekwu ihe niile idebere iji chekwaa ha, ite iji zụ ha na ihe ndị ọzọ, ebido were ya wee na-emebisi uru sie ya sị na nke gị adịghị mma, na-enweghị ihe dị mma dị n'ime gị mana nwunye gị, mana ọ bụ unu nwatara afọ sụọ ha n'ụzọ siri ezi, na-azụ ha ha na-eto, azụrụ ha amụrụ ha enweghị uwe, ị na-agba mbọ na-achọ ụzọ dị iche iche wee mechaa wee ha uwe ya ọgọdọ. Ị ka na-agba nwunye gị wee dụba ọja o ji akwụ ha dụba ihe niile wee were nwayọọ wee na-aga otu a wee na-aga wee ruo mgbe onye ọbịa zute ụmụ gị wee jụ ihe gị niile, jụ ma afa gị, wee nọrọ n'iru gị si na ọ bụrụ dị gị na ọ bụghị gị nwụrụ ha na ewere ejikọ gị na ha na amazi afa gị, kpọọ nwunye gị na ọ bụ ajọ mmụọ amụsụ. Maka gịnị? Na onye mbịara abịa bụrụ ha amụma. Ọ bụ ihe a ka anyị na-aya ugbu a n'ala Igbo ma n'ala ndị isi ojii, na mmadụ ga-apụta lechaa obodo ya, ọ sị na ihe niile gbasara obodo ya na ọ bụ ihe ọjọọ na enweghị ihe dị mma dị na ya. Ọ kpebe ekpere, ọgbụbie agbụrụ gị, agbụrụ jikọrọ ya na gị, dịka ụmụaka ji gbubie agbụrụ jikọrọ nne na nna wee nọrọ n'iru asịa mba na enweghị ihe jikọrọ ha, nọkwara n'ebe a mebibezi ihe niile eji zụọ ha zụlite ha, si na ọkaghị mma. Na ihe ka ha mma ugbu a bụ ije na-agbara onye abịara abịa ohu na ọ kaara ha mma na ohu nwa atụrụ, mana atụrụ eji ihe onye kachasị maọbụ ihe kachasị ezuzu atụela atụrụ, na ha abụgoro nwa atụrụ wee sobezi onye mbịarambịa. Nwanna ndị ichie unu ka m nwetara okwu a, ọ bụrụ gị kedu ihe ị ga-eme? Ọ bụ alụ a ka anyị chọrọ ịtụ tata, maka na ọ bụ ihe a debere anyị n'ọnọdụ anyị niile nọ n'ime ya ugbu a. Alụ ọgbara ọfụ wee karịzie n'obodo ndị isi ojii. Nwoke ga-etolite
ọkacha nka maka ihe ọ mụtagasịrị ihe ọ na-afụ na oyoyo na akụkọ eji saa ya isi. Ọ bụrụ obere ụmụaka nwatakịrị nwanyị ka ọ ga-eji afọtụ n'ike. Nwa obere nwa ga-etonite onwe ezi ugwu. O mechaa na onyocha n'ihe a na-eme na oyoyo ndị a bịara abịa na-egosi ya na oyoyo. Omume mụrụ ya ọ bụrụ ya bụ ihe bụ n'isi. Nne dinara nwa ya dina bido ya. Nwa obere nwa afọ okenye agadi nwanyị ọ bụrụ ya na-agụ ya n'ịfọtọ. Nwa obere nwatafụ nwanne ya nwanyị ma ọ bụ nwanne ya nwoke anọrọ ebe a mebe mmekọ alụ. Maka gịnị? Maka na ogbubie na agbụrụ ezigbo agbụrụ o ji bịa ụwa. Okoko ka ọ bụzi ewezie okpokoro. Ihe a tinyere n'ime bụ adịgboroja nke esi wee bịa. O wee were ya wee na-aya isi alụ wee jupụta ebe niile. Anyị na-asị ọ bụrụ gị na-eme ihe a ma ọ bụ na ọ bụ gị bụ nna dịka nna anyị Igbo na nne anyị ha mụrụ anyị niile n'ụzọ ozigbota Chukwu. Emesịa ndị mbịarambịa wee bịa chịrị ndị ọzọ saa ha isi. Ha niile wee na-ajụzi agbụrụ Igbo. Onye kwuru ọ jiri kama ọ ga-atụrụ gị atụtụ ka ihe ọma dị n'ala Igbo jiri ihe na-eme na mba ọzọ na-ejebe wee na-atụnyere gị nke gị sị gị na ọya ka mma. Ọ bụrụ gị bụ nna anyị Igbo ọkwenye mma na nna anyị Igbo na-ewe ndidi. O wego ndidi na-ewezi ndidi ewefere ya na ndị bụ Igbo ndị isi ojii na-ajụzi nke ha. Ha enweghịzi chi maka na ndị na-akọ ndị abịara abịa lafuru ha saa ha isi nọkwa na-akọ ha ọnụ si ya na ha enweghị chi nke ha na enweghị ha chịtara. Ụfọdụ n'ime ha wee kwe. Ya mere na obodo dị iche iche ndị ajọ mmadụ a nọ na-ebu amụma dị iche iche. Ije n'ofu ebe ị na-anụ na eboro amụma anọkọta eboro nne na nna mmasị na nwa ha na ọ bụ ya na-eme ha na nwa ha na origo amosu rie ajọ ihe achịtaza nwa. Ụfọdụ ejeke ụmụaka na akpa. Ụfọdụ ndị na-eti ụmụaka ka etigbuo ha. Ụfọdụ a na-ata ha afọ dị iche iche maka na eboro ha amụma. Ọkwa ha mụrụ ụmụaka zụọ ha mana asa anaghị isi onye ọzọ si na mba ọzọ wee na-abịa eburu ha amụma. Ije n'ebe ụfọdụ eboro ụmụaka mmasị na nne ha tachara afọ mụọ ha n'ọbụ amụsụ na ihe na-eme ha si n'aka nne ha. Ụfọdụ asị na esi n'aka nna. E wee boro ha ma na ihe ha ga-eme ebo ịta nne ha afụfụ. Ụfọdụ jesiri ebe ha jesara niile zita nke ha zitara wee kpata ego. Eboro ha mmasị ha wakwa na awa mee ka ego ha kpatara na-eruta ndị zụrụ ha ya bụ nne na nna ha. N'ihe ha ga na-eme bụ ihe ọbụla ha chọrọ ime ha buru ego bịa n'ụlọ ekpere ha ka agọzie ha ewere okiri nke ha. Ma ha wakwa na awa jee obodo ha na ha walue n'obodo ha na a ga-egbu ha. Alụ wee ju ebe niile. Ndị nne ndị ichie wee na-ebe arịrị ugbu a na ha fụfụ ha taa n'isi ụmụ ha na ha wetazi elele ya. Maka gịnị? Maka na ndị amụma Igbo na ha mmasị ahụ isi. Ọkwa ya mere anyị ji weta akụkọ a taa wee bịa wee sị cheke n'echiche a n'ịbụ nne n'ịbụ nna wee zụcha ụmụaka olu oge ha ga-ama ihe wee soro ya ebezi aka kwalitebezi obodo gị na ezinụlọ gị ka iwe ha edeba mma. Ha na-achite si na ihe niile jikọrọ gị na ha egbubiere ya
na-agwara ha n'ebe ajọ mmadụ na ihe ị nara efe bụrụ ajọ mmụọ na Chineke na ọ bụ ajọ mmụọ kere gị mere na ihe ndị niile ndị a ji bịa bụ ndị a bịara bịa saa isi ihe niile ha ji atụnyere ndị ojii bụ ihe ọjọọ. A sị gị na mmadụ jọrọ njọ ha secha oyi ahụ esie ya ọ bụrụ onye na-eji ojii dịka gị. A sị na ihe ọbụla bụ ihe ọjọọ ejiri ihe ọbụla bụ nji a sị na ọ jọrọ njọ mana anyị bụ ụmụ Chukwu kachasị wee buru ụzọ mara ihe. Ị mara ndị obodo isi ojii ebidonarị bibe ndụ tupu ndị na-asụ bekee asụba bekee nke ha bibe ndụ ọma. Ọgwụ ihe mere na eje ha akọrọ gị akụkọ mgbe ochie a ka ị wee ghọta ya bụ ka ị ghara icheta ebe isi mana ị naghị ajụ. Emekpụrụrụ m ije n'ofu ebe na-akwụ aka a na-eburu gị mma. Agaghị akụziri gị ka ị ga-ezije fụ nne gị na nna gị n'anya, fụ ndị okenye n'anya, jezuo obodo gị. Ọ bụ ka ị ga-ezi sele n'enu. Nwanne m ndị niile ahụ ị na-eme ka ị dị ka ha enweghị ha iji gị kpọrọ. Eziokwu ka m na-agwa gị. Ọkwa na ha debere gị ka ị bụrụ ohu ha nke ọbụla ha mere ka ị na-enyere ha aka na-agbara ha odibo. Ọsọ ya bụ sọsọ uru ị na-abara ha. Enweghị ha eji gị kpọrọ. Mana ọ jọgburu denesigbue nkakụ na gị onwe gị a na-eji kpọrọ ihe ejikwa n'onwe gị wee kpọrọ ihe. Ọ kara gị mma ị na-apako n'ime ohu ma ọ bụ na-apako na ịbụ nke ọzọ na ịbụ nke ọzọ mana enweghị ihe ịbụ maka na enweghị nke iji aka. Ị gaghị anarụ n'ime obodo gị kwụsị okwu ike. Ị maghị ebe isi, maghị ebe ndị nne nne gị si. Ugbu a ha na-eji narị nde wee na-akpa afọ ego eburu ụzọ wee mabịa oyi ahụ tie oyi ahụ ego n'ahụ. Otu a ndị a na-asa isi ji agba oyi ego jiri afọ Chukwu agba oyi ego ka ụfọdụ ndị omenala ụfọdụ ji eri mpụ na-agba oyi ego na ijeri. Ụfọdụ ji echiche ndị ọcha ndị na-ekpe ekpere na-akwụ aka ndị omenala bịara abịa echiche ka ha zizi ji wee na-aghọgbu ndị mmadụ wee na-agba afa. Ana m ekwu ya kwuchie ya ike na be anyị na ogbe ka gbaanị nke dị na Nkanụ na ọ na-abụ dibịa kara aka nwanne nna m dibịa Nwafọ Beonovedan na dibịa nna m ochie nwanne nne m ede nwaanyị Edan na ndị a bụ ndị ama bụ dibịa gboo ịbịa ọ bụghị ego ka a na-ebubu ụzọ mana ha bụ ọgaranya n'ime ihe ma mara ha mara. Ya mere anyị ji ajụ ndị a gbubisiri ihe niile anyị ji biri. Ọ bụrụ gị bụ nna dịka akụkọ nkọrọ na emechara ihe ọma niile. Ụfọdụ bụ ndị a dibịa, ụfọdụ ndị a na-akpa afa mkpọrọ afa na ụfọdụ dị ebe dị iche iche bụ ezigbo dibịa ọdịnala jichaa ma ihe niile ahụ mgbọrọgwụ na ka ha si mụta wee zụọ ụmụ ha. Ụfọdụ n'ime ha ka ụmụ ha na-achịrị azụ jekwuo ndị mmadụ ụgwọ maka na onye a na-ebu amụma kwụọ ha ụgwọ nde kwuru nde narị kwuru nde ego ka ha bịa mebie ihe niile nna ha debere ha ji bụrụ ile. Ụfọdụ asị ha ruo ebe a, ụfọdụ na-asa ha jiri aka ha jebute na ha emechaghị ihe ha ga-eji eme. Agwa ụmụaka jiri aka ha jebupụtacha ihe niile. Ị maa na ị na-ebupụta ya n'ọhalụ ka ị na-ebukwasị onwe gị n'isi na ihe ị na-ebukwasị onwe gị n'isi bụ ụbịam nsogbu dị iche iche. Ụfọdụ mesịa ya onye ha kwụrụ ụgwọ ga-asịkwa na ọkwa ha ga-eji aka wee kpọọ ihe a niile ọkụ ekwe. Onye mma mechaa ọsa aka ya wee na-apụ gị wee tọzie na nsogbu ị na-ama ya ọgbaghara esi ebe niile zuo gị ahụ maka na ọgịwa ji ekuta ihe nna gị debere
o ji zụọ gị zụọ ndị ọzọ nyere obodo aka o ji dị ile wee saa gị isi wee jee dịka ndị a na-abụ na-akwụ n'ụzọ iwere nke eri eme ego ọkwa ihe a na-eme gị amacha ebuchere gị amụma ije mebie nke nna gị iwee bụrụ alụ kwuru alụ wee bunye onwe gị n'isi. Hei, ọ jọgburu udere sigbuo nkakụ. Agwara m unu si na alụ abịara abịa bụ ihe ndị mmadụ ji aka ha wee bute. Ya bụ na oluo n'oge ị ga-asabazie m ajụjụ a njụrụ nke njụrụ si ịbụrụ nna ịbụrụ nne zụsịa ụmụaka gị ọfụma zụọ ha zụlitesie ha nke ukwuu jiri otu Chukwu si ka gị zụlitecha ha ya pụta na ofu ụbọchị wee kpọọ gị sị gị na ihe ọbụla gbasara gị na ha ga-aza aza afa gị na ọbụ ihe niile gbasara gị jọrọ njọ nke ukwuu. Nne ya bụ nwunye gị chọọ itinye ọnụ asị ya asị nke a na ọ bụ amụsụ na ọ bụ ajọ mmụọ ya tinyekwana na-ewezi ihe gbasara agbụrụ ha. A na-ekwu ka a na-ekwu ihe niile ahụ iji doziri idebere iji dozie chekwaa ha iji dị ile ha ebupụta ya n'iru gị wee na-emebisi. Kedu ka ọ ga-esi adị gị? Ọ bụ okwu a ka anyị na-ekwu maka na ọ bụ ihe debere obodo isi ojii otu ọ dị ugbu a mere na jebe ejebe adịghịzi ya na manama adịghịzi ya. Ndị niile ha na-efe dịzie gịnị ka a na-akpọ enweghị ihe eji akpọrọ. Eziokwu ka m na-agwa gị mere na umengwụ gwụziri agaghịzi eche m echiche mara na Chineke kere anyị nke ukwuu na anyị were ihe niile anyị ga-eji dozie obodo anyị na anyị na-edozikwana ya wee na-aga tupu ndị abịa na anyị na-aga n'ihu na-aga n'ihu. Ụfọdụ amaghị na ụfọdụ mmeasị ya bụ na a ga-ebido gbaba ọtọ echefuo na ndị be anyị mechaa chọpụta bido waba akwa bido na awa ọgọdọ ụmụ nwaanyị anyị na-adụ uwe na-adụ ọja ha na-eji akwa nwa ji owu dị na be anyị ka ha ji eme ya. Ha echefuo na anyị mechara kpọọ ma ihe dịka ntụtụ na ihe niile eji adụ na-adụ ya na anyị na-akpọ ụzọ oge a ka ebido ka a wagidere ọgọdọ akpụka ka a na-akpọ ya na be anyị agbanị oge a na-awagide ihe a niile. Eze mbụ na be anyị eze wodowe Igbune nke mbụ Igwe na-ezoro ọha nke mbụ oge ọ bụ ọpụta ifo otu esi eke akwụ ọfịa na ofu akụkụ nke ọfịa na akụkụ nke ọzọ ịmara na Igwe pụtara were mkpara ya na opu ajị ya efu ya owuwe ka oyi oge a akwa mgbidi mana ụfọdụ ga-apụta sị gị a ga-ejebe ebe ndị ahụ ị na-amajere ọkwa otu a ka ha si bidokwa nke ha maka na enweghị eyi uwe enweghị ebu enweghị ihe iji bịa ụwa tupu anyị abịa ụwa Chukwu ekecha n'ihe niile o kere wee ka ezi onye ọbụla nke ya na-ama ka ya anyị nke anyị n'ala Igbo ihe niile wee zuola anyị. Eziokwu ka m gwara gị ndị be anyị ndị gboo wee bido na-achọpụta ya wee na-enyere onwe anyị aka anyị wee ma akwụkwọ ma mgbọrọgwụ ma ihe niile ma aja ka esi alụ ụlọ ka esi ma igwe. Ọ bụghị gwara ndị be anyị na-ewere igwe dị n'ala na dịka mmiri na-esi n'ala gwupụtie na a ga-awụnye ya n'ụzụ jiri ọkwụ fụba ya ọfọ dịka igwe akpọọ ya ha rụpụta ọgwụ anyị ji akọ ugbo lụpụta mma lụpụta efere lụpụta ihe niile ma lụpụta aga ha lụrụ m ego afọ na ayụ ewe oge a na-eji ayụ ọ bụ ndị be anyị kpụrụ ya ayụ ego jụọ ndị okenye. 09097711009 ma 09023111009 efu iteghete efu abụọ atọ otu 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 efu efu na itoolu ma ọ bụ efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ saa ma ajụjụ a na-ajụ. Biko gwa m afọ gị na ebe isi akpọ onye biko Obiora ebe ka isi akpọ mgbe Obiora tinye ọnụ nkwụ gaa n'iru. Ndị isi ojii nwere ọzọ ife ha bụ na ndị ọcha asị m ha mmadụ na-aza God ọgbara afọ ọ kpọrọ mmụọ nke ha mana a na-akpọ nke ụlọ afa dị ụta na ọ bụ afa dị iche iche ọ bụ na ọ bụrụ ofu mmụọ ka ọ bụ mmụọ bụ mmụọ. Ndị China chi nke ha mere ihe ndị mmụọ Igbo ka ọ dị ka aplikeshọn dị na fon enwe nke nwe nke na-ajụ ha onye sike hapụ ndị a niile o nwere mmụọ bụ nọ ya nọ na moto onwe ka esi eme
Cham was not my son. You know, Mother, thinking I get happy. You're not joking again, Linda. No, Gabu. You told Mother Tilly and I. You may make that cause for some of your life. I think you're happy. Hey, I said, well, I know where the power and the powerless. We can't go on the duty. Don't try your one down. Or do a fun. One nwoke daalụ sie ike ọ ga-adịrị gị na mma ọ dị ka ihe a iwe kwuru ịma na onye na-ejebeghị ije afọ ịma na ewe echi ndị dibịa gboo na-alụ ịgbara ya n'aka dịka nwanne anyị nwoke ji kwuo imetụ ihe ọ bụla atị ihe ga-egbu gị n'aka ọjị ka o si bụ ọgbuchapụ ya ma ọ bụ ogosi gị ya ọ chagharịa ihe a bụ ihe ndị be anyị lụrụ ọ pụtasị gị na ọ ajụ ụfọdụ ịma na ọ na-abụ nwata kpanara ibe ya n'aja nkwụ asị na ọ kpara nke ya n'aja ọhịa ndị a bịa afụ ka nke anyị si jire na ọ bụ ya na-ekwu ekwu na-eme eme asị gị mba fụkwanụ ka anyị si eto wee na-aga dịka nwanne anyị si gwuo ọ bụrụ na anyị ji ya wee na-aga gbuo otu a ndị nke ọzọ ji ruru ya nke ha na mkpọ fụchie ya wee kedosie ya tinye ya onye ọbụla kpara nke ya na-eje ọkwa otu a ka anyị ji alụ nke anyị mụnwa na-asị gị na afụrụ echi ịgbara ya n'aka igodo ịgbara ya echi ịgbara ya na ofu mkpụsa aka gị onye ga-alụ oge a ga-agwa gị mkpụsa aka ị ga-akpara ya na ya oge oge o wuru ewu ihe ọbụla ọ chagharịa ma ọ bụ ọwụfuo ị na-agara onwe gị 09097711009 anyị anaghị akọ akụkọ nke anyị na-afụrụ maka na ndị so mba ije a ha karịrị akarị gwa m afọ gị na ebe ishi akpọ mmụọ ndị ka ị mere nwanne ogbuzuru mere aka ọ ga-adụrụ anyị ma nwanne m ekene m gị ọkwa nwanna gị na-ekwu Igbo na-ekwu ndị maka ndị amagunze akpụ ugo anyị niile bụ nsogbu adị ebe ọkwa ebe nne m ochie ebe nne m ochie gaa n'ihu ekene m gị ọnụma na ha edozi anị m gaa n'Igbo ọ bụrụ na ndị agba kwere mana enweghị ihe ga-eme gị na ị ga-ka echi maka echi ada agwa ise Chizzy anyị mana ntị ga-ama ihe ọbụkwa nọ ha ka ukwu aka maka asa egoro anyị isi oke mana ọ bụkwa na anyị ga-atụgharịta kịta wee chegharịa ọ ga-akakwa mma maka na ihe na-emezi kịta karịrị nkapị enweghị ihe ị ga-atagide nkapụ ya jikọ ya dị na-esi isi ịtachakwa nkapụ ya ji ọ ka ga na-esikwa isi maka na ihe ji wee na-ekwu ya bụ na ihe na-arụ a na-eme kịta bụ na ndị ọcha jizi anyị ndị ọcha kechiri anya ya wee tinye anyị na anyị na-emezi ihe sọrọ anyị mana ka ha mechara ihe o ji ewute ya bụ na ndị ụmụnne anyị ji emụtazie ya kazikarị njọ ka ha kazi njọ kpọzie ihe niile gbasara anyị ashị ọ bụ na ya ka m na-ekwu onye bụrụ abụghị na-afụgbugo ndị mmụọ gabara anyị ọfụma maka na ọ na-abụ ihe mebuo n'ala Igbo eje jụọ ese ajụchi ese asịsi eme ihe dị eto eme ihe aha na-adajụọ ekele ndị Chizzy anyị gaa n'ihu Igbo na-ekwu ọ ga-adịrị gị na mma Igbo na-ekwu ya gaziere gị daalụ dị mma ka anyị were biko gwa m afọ gị na ebe ishi akpọ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 biko gwa m afọ gị na ebe ishi akpọ Ọkịja gburu m Ọkịja ekele m ana m ekele gị nna anyị kwu ị ga-adị ka eji maka na agwụ ise ma gịkwa nna ya ntị ka ntinyekwu ọnụ na ya bụ ife na-ekwu maka arụ na-eme n'ụbọchị taata n'ezie na ndị ụka bụ obere ka na ya bụ ife anwa bịara rụpụta onye kpata arụ bịa mee nke a na-akpọ confession ma ebe onye kpara arụ ga-eme confession anabata ya ihe kwuo ife mana ndị nkata atọ ụta bụ achị ọchịchị maka na ọ na-eme olu oge ndọrọ ndọrọ erute ụmụazị nke ha gadebe n'ebe ife ama mme oge a ka anyị n'izu ụlọ okorobịa niile dị njọ n'obodo ha abịa na-ejere efe ozi ịchazie ozi ọ bụ
enwe ozife a ga na-arụ bekee si na azụ man is a devil workshop. Oge a ga na-agakarịzi ekwensu were ha na-arụ ọrụ dị iche iche, mana nke bụ n'ezie m na-ama ka ọ bụ abụmọnụ ọtụtụ ụmụ okorobịa, mana asị m ka emebi iwu taata ndị onye ọbụla magburu nwaanyị n'ike igbu onye ahụ eziokwu. mana dịka ajụjụ m na-ajụ, ana m ajụ ndị okenye, onye mụcha ụmụ zụcha ụmụ ya nata ụmụ ya jụzie ya, dịka ụfọdụ jụrụ ihe ọbụla gbasara Igbo ugbu a wee na-akwalitezi nke ndị ọzọ jiziri nke na-emebizi ma nke ndị ka ndị gboo ji fee chi ha. Gịnị ka e kwesịrị ime? Ka mgbanwe ebe ihe ahụ wee bido, ọ bụ a na-enwe oge eji mebe anya n'usoro esi ewepụta eze ọdịnala n'ala Igbo ya nwee otu ife niile na-esi ka ọ gaa aga. Belụsọ nyere anyị obodo nke anyị dịka anyị ga-azụ ya, anyị wepụta atụmatụ otu ezi na-abara anyị ụmụ Igbo na a bụrụ otu a nọ kịta na ahụ eleba anya n'usoro esi ewepụta ndị eze ọdịnala ife a efere nwe ebe ọ na-aga. Ke ndị nwe na-akpọ ọhaneze ndị Igbo ebe a na-achọ ife dị na mgbazi ugwu a na-ene anya na nke dị na ndịda. Daalụ. Nke bụ eziokwu, a na-enwe ka esi achị. Anyị ekwugo ya, Chineke Chukwu Okike kechara ka nne na nna ya ka ya ha usoro eji achị n'udo si na chi. A na-achị ka esi tọọ. Ịbịa n'ezinụlọ, ọkpara na-ebu ụzọ nna pụọ, ọ bụ ọkpara na-anọchizi wee hazizie na-etokọzi ụmụaka na ihe ndị ọzọ. Ịbịaza dịka esi mụọ na ụmụnna, onye tọkarịsịrị na-abụ onye isi. Abịa n'obodo, onye ga-achị bụ onye tọkarịsịrị n'obodo, nke nna m ochie sochia na-agba anị, mechaa bụrụ ya tọkarịsịrị wee chaa na-agba anị. Ya bụ nna m ochie anị nwanyị na-ede anị ogbu m na ihe anyị na-ekwu bụ na ndị na-eweta oge ihe yasasịrị bụ oge ndị ọcha bịa ebe mkpara, ndị ga na-anọchite anya ha n'ebe niile, ndị ga na-ewe iwu ube ha na-achịzi, chefuo na anyị were iwu nke anyị. Ọkwa iwu ahụ niile ka ha mechaa kpodee n'akwụkwọ ejiri ya na-achị obodo. Ikwu asị gị na ihe adịghị, ikwuo ka na oke ga-eme nke a, ụfọ ya apụtasị gị ebe ka edere n'akwụkwọ iwu na-achị obodo. Ọ bụ ya bụ nsogbu. Igwe nwaanyị ọ sị gị na ha jee Beijing ebe ha jere mechaa nzukọ na ewere ihe na-akọ na ihe ha jere, o chefuo na o were ọrụ ya na ọrụ nke ya na ọ daghị alụ ya, mere na alụ ụpụrụ ọrụ Chukwu nyere ya ka ọ na-ekọta ụmụaka, ka nwoke bụ di ya soro gbanye ya mgbọrọgwụ n'azụ. Ọ ga-egbufie alụ, nwoke apụta ewere nke nwa na-eme isi ike, a sị na nna abata obodo edere juu. O were alụ nwata na-eme ọfụsịsịa, hapụcha ihe a niile jee wetacha ihe niile dị na mgba ọzọ ndị ọcha makwa n'ihe ha bidoro na mgbọrọgwụ wee kpaa ebe ndị obodo ụfọdụ mkpara wee sị na ha na-achị, n'agbanyeghị na obodo ndị ọzọ n'isi ojii nwekwara ka ha si achị na be ha nke ha tupu ha abịa, mana ha eji na nke ndị ọcha wee na-achị. Mama afa gị na ebe isi akpọ ọ dị nwata na nna ya biribiribiribiri. Igwe nwa okike nke Cheba Nset wee na-akpọ. Igwe nwa okike, ọ ga-adịkwara gị na mma o. Ọ ga-adịkwa gị na mma, ọ dị odo oyi doro na afọ na nkwọ dịkwa na ise. Ịma na ajụjụ ka ejiri oge ahụ. Ajụjụ ka m jụrụ nwanne m. Adịkwa mma o. Mana ndị Igbo sịkwa na nwata bulie nna ya elu, gbogbo na mgbogbo ya ejikwa ya anya. Gwọmkwam okwu Igbo. O mere ụdị mee n'ọnwa. Ọ bụkwa eziokwu iko mmadụ ji ma ọrịa mmadụ ka ji wee mara. Oriri mara mma na ịmara ife isi na nna abụghị nna ya, ebe ka isi wee wepụta mmadụ na-ebu na ụzọ mụta jọkwara cha nke ha ji abịa na nke dị ka ndị ọcha isi isi a. Eziokwu nwanne mmadụ obi dị m ụtọ maka na ọtụtụ ndị mmadụ amata m ife kịta. A na-emezi ka laghachite azụ n'oge mbụ ahụ. Anyị chịkọrọ mmebe anyị onye a ka omebe anyị gbara onye a, anyị chọrọ omebe anyị odogwu ya gazie omebe gbara. Gwa ndị na-ego a n'obodo ebe emere ya na Ebonyi. Ihe emere na obodo ndị na-okwu agba n'obodo akpụrụ ata obodo akpụrụ ata ndị na-okwu agba. Efuwe na biko jisie n'ike
daalụ nwanne m onye ọbụla mere ya na ha aga nwayọọ nwayọọ anyị ewere gba anyị mkpọrọ ihe gwa m afa gị na ebe isi akpọ ekele m nwanne ndị ka ime Ogochukwu ụba ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ ihe na-eme n'obodo anyị taa ọ bụ ezigbo anya makana o nwere mbọsị m gara ebe a na-eri ji igwe obodo pụtasị na ya bụ igbe ya eji ụka akpọ ụkọchukwu abịa ka ụka karịrị ụka kacha anyị wee mere ihe omenala dị n'iri ji alụ ndị ọcha asago anyị isi tagide anyị isi nke bụ na ịchọ ime nwa gị mmiri chukwu si na asa ya bụ onyedị ka chukwu asị gị mba na-akwa mmiri chukwu ka ị chọrọ ime na ụdị afọ a ejighị eme mmiri chukwu n'ọdụ ịchọrọ nke ndị oyibo ịma ọgwụ afa ndị oyibo ahụ ihe ọpụta ịchọ ndị ire na-aza ya asị gị na ha ma ọ naghị atọ ha zara mmiri chukwu onwe onye mụ ihe ọ pụtara ka aha a na-ata nkịta ka aha a na-aba adịma ka ya ma ọdụgbo ebe anyị na-aga aga n'obodo a afọ anyị na-ekezi ihe anyị na-ekwu ugbo onye ọbụla pụta kwụsịbe ya ike mebe ya debe aka gị ọcha febechi anyị gọba mmụọ anyị na-agọ n'ụzọ ziri ezi ọ bụ ya bụ nke anyị ndị oyibo tinyere na moto ọ na-eme agba ụgbọala egbe ọ bụrụ onye igbo mere ya ọgwụ onye egbu mmadụ obodo anyị a ndị ọcha egbu daalụ ndị ọcha emego nke ha wee pụọ wee na-egosi gị na-enwe ihe eji na ihe ọ na-ewute anyị bụ na ndị a ha hapụchiri ọ bụ ndị je mụta ndị a mụtasịrị ka ha si asa isi wee bidozie na-asa isi ị mana ewe m ụfọdụ agaghị aghọta omirikịta ebe anyị na-eji akwụ aka ịmana ihe a na-ebe esesi ya afụ ka ndị mmadụ bịara na igurube ịmana ahịa ka a na-ele abịa sasịa gị isi bịaba na nke ha ịmana ewe ndị na-abịa sesi oyoyo ezije ya n'obodo ha si ya na ha na-akpọbata mmụọ asụ ya na bekee winning souls na ha na-akpọbata ndị mmadụ nke ukwuu nekwa ndị ha kpọbatara ezije ego ezije ka igurube mmadụ asị dị ejenara ego n'isi gị ọ bụ na ịma ya agaghị agwa gị ya ikwu asị gị na ya na ihe ọ dị mma 09097711009 ọ 09023111009 ọ bụrụ na ịma ihe na-eme ịfụrụ ka o si daa emechisie ihe ebe a niile ọ bụrụ na ha dị ile ha ka apụtanụ gwa m afọ gị na ebe isi akpọ afọ mbụ mgbede ire ebe ka isi akpọ nwanne ọ esi m Enugu akpọ ngwa gaa n'iru ihe na-ekwu eziokwu mana ọ bụrụ na Igbo ga-amata agbụrụ ha si were pụta nnasi azụ na agbụrụ ha nwa dịka anaghị ekwu nnwere onwe nke Biafra ọ bụ ihe ga-enyere anyị aka anyị nwere iji were nnachi azụ na agbụrụ anyị n'ihi na ma ndị ọcha ma ndị Fulani ndị Hausa ha asachago anyị ọ bụrụ na anyị eso ụzọ anwa a na-asị ka anyị wee nwere onwe anyị ihe anyị ga na-eme bụ iwugbo onwe anyị n'ihi na ọ na-enwedo onye Igbo o nwere ndị mụ na ha bidebere etu a nwa ya too oyibe nwa ya too Igbo ọ babara ya mba kedu ihe gị na-asụrụ Igbo nwa ya too Igbo ọsị ya kedu ihe gị na-asụrụ Igbo alụ ntụ nwaanyị ha nwa n'ibi iberibe nwa gị na-asụ asụsụ nne gị esi ya kedu ihe ọ na-asụrụ Igbo ọkwa na ọ nwere oge a na-agụ akwụkwọ ọ na-abụrụ ọ bụrụ na mmadụ asụ Igbo ịkwụ ụgwọ ebe a ka ihe niile asị bido ụmụaka na ndị nne ka ha chịara saa isi abazizize ndị nna mere na ihe a bidoro nsogbu dị mana ọ ga-ana ndị okenye nkịta na-eji 70 arụ 70 oge anyị cha ga-apụ ụmụaka anyị Igbo amasịghị a ga na-akpọ Igbo n'ụwa biko nwanne anyị nwoke unu jisi ike ka anyị na-ekwu akwụzi ka anyị si bie ndụ na-ewepụta ihe a niile ndị okenye pụtabanụ biko ilebe ihe
mana akụkọ ka akọrọ m na gboo na be anyị ndị ọcha bịara na be anyị na gboo gboo abụ m onye afọ ndị ọcha bịara na-emekwe ndị be anyị na-emekpe ndị be anyị ahụ ndị be anyị ihe o nwere ịma ijere ama ijere ọ na-ata n'ugwogwo ebe ahụ gbapụ mmiri ebe ahụ oge ijere na akpara ahụ ka a ji were chụra ọ dị mma daalụ nwanne m mana taa onwezi ihe dị taa ya mere na Fulani na-egbu anyị ike n'ike ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ ka anyị were ihe ọzọ mara na nga ewere ofu onye na ọmụma anụ ka m na-atụtara ndị be anyị ndị Igbo anyị ọ bụrụ na anyị ga-eme uche ndị China ihe esi ihe ndị ọcha bịa na China ihe China mere ma Japan ha mụtara nke ndị ọcha were etinye na nke ha mana emezi Japan na China ka anyị dozozi ihe ndị nna nna ha dozie ọ ya bụ na ụwa na-aga n'ihu ọ gadị na ndị ọcha bịa na be anyị ndị ọcha wetakwuru nke anyị kwa wee mezikwe nke ya kwa otu a ka ụwa si aga mana nsogbu anyị bụ na anyị pụtazi anya jide nke ndị nna nna anyị dobere anyị dozozie ma afọ nna anyị dawazi afọ bịara abịa ndị Igbo onye ga-enye anyị ọdịnihu ega-enyekwa anyị nsogbu ụmụ anyị onye a bụ ihe jọbụ ga-ezigbo nkakwụ na ndị nna Igbo na-enwesị Igbo niile iwe dịka omenala bụ ihe eji efere Chineke ndị ọcha bịa na be anyị obodo ọbụla gasịrị omenala na-enye ha nsogbu na oke dịrị ama nsọta wee okwu ga-amatụ na oge maka imezi daalụ Somadị na daalụ onye nwere ntị ya nọ n'okwu Chineke daalụ Somadị na ọ dị mma a sị m onye ọbụla kwunie ka anyị zọba nke anyị nwere nke a anyị na-aga n'apachi ya mama afa gị na ebe isi akpọ anyị odogwu na-akpọ anyị odogwu ndị ka ị merụ ọ dị mma anyị odogwu gaa n'iru ebee ka ị nọ ugbu a anyị nọ n'ogbe ka na-emesịchapụrụ ngwa gaa n'iru ezigbo mmadụ ihe m na-ekwu n'okwu anyị wepụtara bụ na ha mapụtabutere ekwesịrị n'ọrịa oge adịghịzi ihe anyị na-afụ kịta agbagotere ịma na enwe mbọchị nsị ka mmesata asị m na ụdị ọgwụ m na-agwa adịghịzikwa mma ya na ọ bụrụ ọgwụ omenala na sadaka bụ ihe nzuri ọ ga-abụ isi mụ na ndị be m enwere kene Chineke si obiligwe ekekere anyị gaa n'ihu ị ma na ndị a zetara nke ha na-emekwa ya na nke ha ihe niile anyị na-eme ka ha tụgharị na-eme na nke ha ewekwa ihe gbara uru ha na-eme na-abụghị nke anyị ewere nke anyị ha eje mee ya nke kọtọzie ka anyị si eme ya ka e wee tụbara ha ụtụ ihe m na-ekwu bụ na anyị ejigoro aka anyị mebie enweghị ihe ewu na onye Igbo mere a na-ekwe na ọ dị mma daalụ nwanne m daalụ ihe m na-ekwu jisi m na-ike na-ekwu iwepụtara ka ọkpụkpa anyị nta anyị ma na anyị ga-echegharịwu Igbo emebigokwa enwe ezigbo omenala daalụ nwanne m daalụ ọ dị mma ihe a niile anyị na-eme ị nwere ike ije na Kpakpando TV na YouTube maọbụ na Facebook jekiribe ihe niile nke anyị na-eme ebe a maọbụ zitere anyị ozi maọbụ ka anyị na-eme ịchọ ịkwalite omenala gị bịa n'ụlọ ọrụ anyị nọ n'ụlọ nri ụlọ nke iri ya bụ na Savage Crescent na GRA n'obodo Enugu ebe a ka anyị gwere chinchin ịbịa gebe ozugbo na ngalaba azụmahịa anyị ka agwa gị nke a na-ewepụ na wee ree ya bụ onye ọbụla ịbụrụ dibịa nke ọbụla ịbụ dibịa aka gị ọsa ma ị mara nke ị na-eme ma ọ bụ omenala bụ unu chọrọ ime unu abịawa anyị ka a kwalitebe ya n'ụzọ pụrụ iche a sị m biko nna anyị Igbo na-enwekwa iwe eje na mebi nke ndị Igbo eji mebi akọtọ n'ala Igbo akọtọ na omenala Igbo akọtọkwa na onye Igbo tụọ alụ ka na anyị ga-ejide maka anyị kwalite nke anyị mee nke anyị ka ndị ọzọ wee jiri nke anyị na-akpa nganga na Chineke kechara ihe ọma niile wee kee anyị n'ala Igbo kee ndị ọzọ ka anyị kpọọ nke anyị ihe dịka ndị ọzọ ji kpọọ nke ha ihe ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma wee na-asị
biko dododo ka anyị mebe na omenala ịhụnanya bụ omenala Igbo. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ọ ga-adịrị ndị Igbo niile mma. Chineke gozie ndị Igbo. Ma echefuna ịga na Facebook jee chọọ Kpakpando TV ma ọ bụ na YouTube jee sonye ebe a kwalitebe nke anyị na-ekiri ihe niile nke a na-eme ebe a. Ka ọ dị